us to end of April. The grace. The Lord be with you. Heavenly Father, merciful Lord, we come before you with all filial devotion and attachment. We thank you for the great state which you have given to us. We thank you for all the blessings we have received from you individually and collectively. May all glory, honor, praise, and thanks, the light of the nation be truly the light of the nation in every aspect that is positive. May peace and progress be our portion. May our sojourn here today, may all You may be seated, please. DJ, play me something. DJ, play me something. DJ. Thank you, DJ. Thank you. Thank you. Mr. Governor of Anambra State, Mr. Solution, the global icon and solution provider to economic issues, global itinerant consultant extraordinary and plenipotentiary, Professor Charles Chukwuma Soludo. Ladies and gentlemen, please put your hands together for him. The Secretary to the Government of Anambra State, very Reverend Professor Solo Chukwuma, round of applause for him, please. The Chief of Staff to His Excellency, Mr. Governor Eze Ernest Aguiyi, Mr. Deputy Speaker, Honorable Right Honorable Pascal Akwaike, please put your hands together for him. Very distinguished Senator Ben Obi and the distinguished Senator Uche Ekwunife, please put your hands together for them. His Royal Majesty Igwe Nnaemeka Agbogidi, the Obi of Onitsha, Chairman, Anambra State Traditional Rulers Council and South Eastern Nigeria Traditional Rulers Council, and the ndị igwe niile na ebe a, please put your hands together for them. Our religious leaders, your graces, your lordships, venerables, archbishops, etc., etc. I want to appreciate all of you. Please put your hands together for them, ladies and gentlemen. Our service commanders, the police commissioner, Commander DSS, Army, Navy, Correctional Services, NCDC, FRSC. A round of applause for them, ladies and gentlemen. Commissioners designate here present, special advisors to Mr. Governor, Deputy National President of Ohanaeze Ndigbo, Chief Damian Okeke Ogene, please put your hands together for him. The ASATU President, Barrister Titus Abudo, please put your hands together for him. PGs of town unions, market leaders, local government transition chairmen, youth leaders, captains of industry, gentlemen of the press and fraternity of the pen, distinguished ladies and gentlemen. Ana m anabata unu na mmemme nke a pụrụ iche. Ụbọchị governor ọfụrụ anyị si ka anyị cheta, ka anyị tụgharịa uche, ka anyị tụgharịa iche n'ife gbasara nchekwa obodo anyị na udo n'obodo anyị. O nwere onye anyị ga-ajụ ese ebe a ghara ikwuru eziokwu n'ụbọchị anyị chọrọ mma. O mepekwa aka, anyị eje ịkwazi ozu, anyị amaliteziikwa ozu. O mete aka, anyị ejebe obodo ọzọ ijede gbankwụ nwaanyị. Ịnapụzi na village na-atụ anyị ụjọ. Ọ dịghị mma ede-ekwu ijekwuzi ọrụ ụbọchị Monday. Ụbọchị Monday na-agụ mmadụ kwadosie, ọkwadobe izu ụka ya ọfụma, ijekwuzi ọrụ ụbọchị Monday abụrụzi ife anyị eme. Governor wee ndị anyị si mba na ha ga-abịa ka anyị tụgharịa uche na Anambra, ga-abịa ka a tụgharịa uche tupu ọ mee ife. Ọ nwere ndị si ya, "Mr. Governor, ọkụ isi ọsụsụ ndị obodo ndị ọzọ problem fa, wetara solution iji wee mere ndị ọzọ wee solve ife." Kedu ife a na-akpọrọ ndị mmadụ? Ọsị mba, na ya na-eme, na ya believe na government of consultation, na ya believe na government of carrying people around. Ọsị na aga hapụ isi aka uri na akwụkwọ dịka igwe emeghị agba anya ya, na ya ga-agba unu n'ọnụ maka ike na Anambra. O wee sị na a ga-abịa ka atụgharị uche ka obodo anyị wee dị mma. Ife ọ na ọdịnụ mma, ọ bụrụ na ọ dị mma, ka ọ bụrụ na ya aka. Ka m gwatazie nna anyị ukwu, maka ọ na-aba ndị ekwu maka ya, sị na ije na be ndị Awụsa, Emir of Kano pụta, mana ọkacha pụta. Eje na nke ndị Yoruba, onye otu ife pụta ya na-akwa. Nke a bụ nke anyị, His Royal Majesty Agbogidi, Obi of Onitsha, Royal Majesty Obi Nnenna Achebe, ka ọ bịakwa anyị okwu maka ife a chọrọ ime ebe a taa, ka ọ nwere ndị otu ife ọrụ na Shell ọkwa anyị maka ya, imperative for peace building and security in Anambra State and in fact South Eastern Nigeria. Agbogidi. Please put your hands together for him. Mr. Governor, Professor Chukwuma Charles Soludo, Your Grace, Archbishop Henry Okeke, site na nri otu ndị ụkọchukwu nọ ebe a, ndị igwe, igwe egbe nụrụ emetụta Buko nke onye chi ya sị, distinguished senators, honorable members, our service chiefs are here. Buko nke onye chi ya sị, tata la nnukwu ụbọchị. Onye na-ekwu okwu akọwago ife anyị ji ọgbakọ tata. Ọ dị mma ka anyị kọwata anyị si bịa dị iche. Ọktoba gara aga, ending October, ndị ụkọchukwu, archbishops and bishops of Anambra, of the whole of South East, gbakọtara Mgbakọ ma wee sị na otu obodo si aga, South East si aga, na ụka ya nọ n'ụlọ ịgba mmanụ ọrụ. They issued a public statement, and about 8 to 9 days later, ndị eze niile, ndị igwe niile na South East, under the umbrella of the South East Council of Traditional Rulers, followed with another statement along the same line. Ozugbo ozugbo, ndị ụka, ndị isi ụka na ndị eze they got together and formed what was a joint body of traditional rulers, South East Council of Traditional Rulers, and the archbishops and bishops of the South East. Anyị gbakọrọ aka ọnụ wee fụ maka ọdịnamma ala Igbo, ọdịnamma South East, the well-being, safety, and progress of the Southeast. Ya bụ nzukọ, ya bụ our purpose. Anyị na-enwe nzukọ kwa Friday. Anyị na-ebido nzukọ anyị na 10 p.m. for agbasa 2 a.m. for agbasa 2 a.m. Obodo wee dị mma. Na-akpọbata ụmụ anyị ndị IPOB. Asụsụ anyị na-eji anyị ọchị. Ka anyị tụọ afọ efe iwe ka mmadụ esi eme ya, obodo wee dị mma, doge dị ka ekwere ụmụaka anyị, ka nke ndị ojii na-egbu, ka nke anyị ji aka na-egbu onwe anyị ka ọ bee. Ebe bụ nzukọ wee nwee election na Anambra State, anyị tinyere anya afọ na election na ọfụma, issue public statements, and the candidates, most of the candidates, including Governor anyị, tinyere aka n'akwụkwọ that the election will be peaceful and fair and transparent, but also ka a na-arịọ ka arapụ ka Maazị Nnamdi Kanu release from detention. So we are all agreed on that. They should release from detention. Ọ pụtara ka atụba maka isi release. Enwesịa afọ election. Enwesịa afọ election. Ekele na gọọmenti. Recording in progress. Wee sị ya ka o soro anyị wee nwee nzukọ ka ụwa malite anyị. He joined us at one of the meetings and we worked together till very, very early hours of the morning. Wee ghọta na ife anyị na-ekwu anaghị na-atụ ife kwesịrị ekwesị. Anyị kpọrọ governors ndị ọzọ, ee, anaghị ekwu nke ata. Anyị dere akwụkwọ to presidency na anyị chọrọ na president ga-echi anya uche. Anyị ka nwụcha ebe reply. Anyị dekwa ọzọ public statement. Governors, president are not give us any ear. Onye kwuru speech of His Excellency, his inaugural speech, o kpọtara afa joint body. Kwue na ya pụtara ife anyị kwuru. Anyị na-aga akwụkwọ ka wee isi onye ka anyị mụta. Eredu ebe governor, anyị na-enwe nzukọ twice again. Last night anyị na-enwe nzukọ till way after midnight. Early this morning, ọjọba ji kpụcha ahịhịa. Anyị kpụcha kpụcha na ji nsị kwesịrị wee ebe wee ebe ebe so ka ọ na-aka. So na ife ga-agụpụta kịta bụ ife anyị na-apụta. Ya na anyị ụmụaka anyị, anyị ụmụaka anyị kwekọrịta that this is the direction to go. Ọ bụrụ na unu gee ntị na unu announcements nyaa yesterday, IPOB issued a statement. IPOB under Maazị Nnamdi Kanu issued a statement. Wee kọwaa nke ọbụla gbasara sit-at-home n'aka na-abịa eze. Kọwakwe na na-akwado governor anyị na ijoro ebido. This morning, ihe na ndị na-aga afọ ya, ndị ụkọchukwu niile na South East have issued a statement to all the churches of all denominations na a ga-ekpe ekpere at 11 o'clock on Monday. Ka wee yọọ Chukwu. Ụmụala anyị ji anyị nyere anyị aka ka anyị zupụta anyị. So nke na-apụta the third statement on the same journey gosi na anyị ji ofu obi ka wee dozie ala Igbo, dozie Anambra Steeti, dozie Imo Steeti, dozie Abia Steeti, dozie Ebonyi Steeti, dozie Enugu Steeti, ka ebe ọ bụla jụrụ ka ọganihu na-abịakwa ọzọ. So na ọkpọka ọkpọka tata, gọvanọ ga-ekwusi okwu wee rịọzie anyị n'ọkwa ọrụ mmadụ niile ka ọ bụ to get this job done and return Ala Igbo to the land of peace, land of progress that it has always been. On that note, coherent joint statements by the governments of Anambra State and the joint body of Southeast Council of Traditional Rulers and bishops and archbishops on the state of insecurity in the Igbo homestead. The preamble. Further to the call by the joint body of Southeast Council of Traditional Rulers and bishops and archbishops, known as the Joint Body on Peace and Conflict Resolution in October 2021, for the restoration of genuine peace and normalcy in the Southeast, based on justice, equity, fairness, love, mutual understanding, and respect. And to the invitation of the new governor of Anambra State at his inauguration address on 17 March 2022 to all non-state actors to interrogate their goals and methods. The representatives of the traditional and religious leaders in Anambra State convened a meeting with representatives of the Anambra State government and the counsel to Mazi Nnamdi Kanu to consider pathways to restore normalcy in Anambra State. You may recall that a number of groups have previously called on the federal government to free Mazi Nnamdi Kanu, and to no avail. Indeed, the present governor of Anambra State, Professor Chukwuma Charles Soludo, solidarized with Mazi Nnamdi Kanu whilst he, Mazi Nnamdi Kanu, was held in Kuje prison awaiting trial on February 28, 2017, which is 5 years ago, and followed up with demand for his release after he was granted bail by the High Court. On its part, the Indigenous People of Biafra, IPOB, announced a total lockdown of social and economic activities every Monday, starting from August 9 in the southeast region of the country on July 30th, 2021, ostensibly to press home the release of Mazi Nnamdi Kanu. Whilst we have severally, collectively, and individually supported the call for his release from incarceration, the experience of the past 14 months, however, leaves no iota of doubt that the sit at home is blurring the intent and the objective of the agitation, and it is time for us to count our losses and move on. It is beyond doubt that the sit at home exercise has done incalculable damage to the economy of Anambra State and indeed the entire Southeast. We are losing the most productive day of the week as traders from other parts of Nigeria and outside of Nigeria now do business in other commercial sectors outside Alaigbo. It is therefore abundantly clear to all that the Monday sit at home is ill-advised and counterproductive. All over the world, it is our inalienable right to make demands, to make our voices to be heard, to make agitations against perceived injustice and the reality of marginalization. It is, however, totally unacceptable to stop our children from going to school, to destroy our means of livelihood, to kill, to maim, or recklessly destroy properties of so-called potential beneficiaries, that are potential beneficiaries of the struggle, and to make our economies unattractive to investors, and to create an environment in which our youths have little hope of realizing the legitimate dreams and aspirations for jobs and wealth creation. We are taking cognizance of the August 24, 2021 announcement by members of IPOB of the suspension of the sit-at-home and the subsequent repeat announcements, no doubt arising from the continued enforcement through killings, abductions, beatings, and burning of properties of innocent citizens. We also note that the recent press release by IPOB spokespersons of April 1st, 2022, that was yesterday, stating inter alia, and I quote, "We wish to reiterate once again that IPOB has cancelled Monday's sit-at-home order, and anybody or group enforcing the relaxed order is neither from IPOB nor from IPOB volunteer," unquote. With the foregoing in mind and following consultations, the government of Anambra State and the joint body jointly state as follows. One, we recognize that there is countrywide agitation for restructuring of inter-ethnic and intergovernmental relations in Nigeria with a view to greater inclusiveness. We therefore share the genuine concern over the political and economic marginalization of the Southeast geopolitical zone of Nigeria, a major part of the agitation by IPOB. Two, we call for constructive and continuous dialogue by all parties as a more sustainable solution to overcoming the challenge and win the hearts and the minds of the people. Three, we join our voices to the call for the unconditional release of Mazi Nnamdi Kanu by the federal government in order to douse the current tension across the southeast and create an atmosphere of collaboration towards a constructive resolution of the issues. Accordingly, we jointly present to the people of Southeast and other Igbo homesteads at home and abroad, all over the world, the following immediate steps. A. We call on all criminal elements masquerading as working under the instruction of IPOB or ESN to cease and desist from further acts of violence and criminality or face the implacable force of law and order. Two, B, we call on all who may have taken up arms in the belief that their grievances could be achieved only through armed struggle to lay down their arms. The government and the good people of Anambra State hereby offer the olive branch for you, for them, all to return hereby and hereby undertake to train and rehabilitate and empower you to contribute to our homestead development. I'll read this again. We call on all who may have taken up arms in the belief that that their grievances could be achieved only through armed struggle to lay down their arms. The government and the good people of Anambra State hereby offer the olive branch for you all to return and hereby undertake to train and to train, rehabilitate, and empower you to contribute to our homestead development. The centers where our youth can register for help will be announced very shortly. C. We call on all injured and aggrieved and victims of the insecurity in Alaigbo over the past 3 years to step forward and cooperate with the Truth and Reconciliation Commission that will be inaugurated by the Anambra State Government next week to conduct an inquiry into the remote and immediate causes of the agitations and documentations and examination of the circumstances surrounding the killings in the southeast and recommendations on the road to sustainable solution. This is following the pattern of the Truth and Reconciliation Commission in South Africa, which was inaugurated by President Nelson Mandela for mutual forgiveness and mutual understanding to go forward hand in hand. D. We declare Monday, April 4th, 2022, as a day of prayer for peace for Alaigbo. We implore Ndi Anambra and all religious congregations to join in this important day of prayer. To be taken, it will take place within the premises of the cathedrals, the churches, prayer houses across Alaigbo by 11 a.m. on Monday, April 4th. And we enjoin the faithful, wherever you may be across Nigeria or abroad, to pause and join in fellowship as we seek the face of our Father, God our Father. It is the expectation of the joint body that the conclusion of the prayer session shall mark the end of sit at home in Anambra State in particular and in Southeast in general. In conclusion, the march towards peace and restoration of normalcy in our society and economy requires collective action of all people of God. We thank you for your time and commitment to the restoration of peace and the upliftment of the people of Anambra State and Igbo Homestead and Nigeria at large. Signed, for traditional rulers, myself, and His Majesty Igwe Lawrence Akubuzo, Chairman, Enugu State Council of Traditional Rulers. For bishops, His Grace Archbishop Valerian Okeke, Archbishop of the Catholic Archdiocese Richard, and His Grace Most Reverend Dr. Chikus Oko, Secretary and Representative of the Archbishops. And Anambra State Government, Professor Sulu Chukwudubem, Secretary to Government. Goodbye now. Biko unu tụrụ okwu aka unu akụ aka. This is wonderful. I think this is clear signal that we are ready for true reconciliation in Southeastern Nigeria. Time for us to count our losses and move on is now. Anyị atụla mmehie ka mama ọbụla Chineke ekwela. Mr. Governor, permit me to welcome to this occasion this one, debonair, erudite, and urbane Speaker of Anambra State House of Assembly, Right Honorable Uche Epsemi Okafor. Please put your hands together for him. We now want to invite different segments of the society to come and speak to us on this subject matter of peace, reconciliation in Anambra State, and also security. It's still dialogue. Anyị na-atụgharị uche. So onye pụta 2 minutes, nkeji gwa 2 minutes, onye pụta gwa anyị uche ya na ife ndị otu ya na-elo maka nkata anyị na-akpa. Aga m ebido with Venerable Nweke, you're representing CAN. CAN, you are the CAN president or chairman in Anambra State. Please, 2 minutes. 2 minutes. Please put your hands together for me. Kelee Jehova n'ihi na ọ dị mma. Ọhaneze, the governor, agba obi, Your Grace. Dịka onye odibo ndị ụka niile na Anambra Steeti, anyị tụkwara isi fụ ndị isi ụka anyị. Anyị jekwuru Archbishop Aaron Okeke, onye isi CSN Anambra Steeti, jekwu leadership of CCN represented by Amala Ezewudo in this place, jekwu onye isi PFN na ndị bishọp ha niile na ife niile na-akwụ ụka na ụlọ isi atịkarịkwa. Anyị wee kwuo na ihe niile a na-ekwu na anyị ga-akwado ihe, n'ihi na isiokwu unu na-achọ bụ ka arapụ Nnamdi Kanu, ka a kwụsị inye ya dịka onye ori ebe ọ na-abụghị onye ori, ka a kwụsị inye akaje denye n'iwu, asị na o nwere iwu ọ dara siri ikpe ka iwu edere Naijiria si na mmadụ ga-abụ onye ikpe na-amaghị, ọ gaghị na-asị n'ikpe ahụ ya. Ọ bụ ya ka ndị ụka ji wee sị na ikpe nkwụmọtọ kaba ya akwụ ya na akwụkwọ n'ime ihe ahụma. Ndị gọọmenti, ndị ụka na ndị eze ọdịnala na ndị PG na-akwadobe ife m na-ekwusi bụ ndị ụka ndị nọ n'ebe a na ndị isi ụka ụmụ furu ka esi wee na-edozi ya bụ ofe ka o wee gwa wee sọọ ụsọ. Onye na-alụ ụlọ ụka ya ya tiri ife ndị a na-ekwu n'ebe a n'ọrụ n'ogidi bụ ugwu eze. Ọ bụ ebe enyi etu a ife ewee dịta kwuru na Anambra Steeti bụ ebe a na-eke ụka niile. Anambra Steeti bụ Christian state more than any other state in Nigeria. Ya bụ na ọ ga-abụ ihe mmanụ mmadụ nne na ndị isi ụka niile ndị a na-enye anyị nkwado na-eburu ozi a bunye na parish si na Monday ka anyị ga akpọ okwu the prayer section as CAN, ka anyị wee jide n'aka na ụka niile kpere ekpere, n'ihi na ekpere bụ nnukwu ọgwụ. Anyị ekwukwesị ekpere bụ ọgwụ ngwọrọ n'ime Chineke. Ekpere bụ ọgwụ ngwọrọ, anyị ga-agwọ kwee ya. Mr. Governor, ndị ụka Anambra Steeti ga-agba mbọ ịfụ na anyị kpere ekpere ka Anambra wee dị mma. Ndị isi ụka niile nọ Anambra Steeti kwadoro ya, fasịrị gị gaba na baapụ gị n'azụ. Ekelekwe m unu. Thank you very much, Reverend. Prayer is the key. Prayer is the key. Prayer is the master key. Jesus started with prayer and ended with prayer. Prayer is the master key. Please put your hands together for the venerable. Thank you. Mr. Governor, with your permission, then I invite distinguished Senator Uche Ekwunife to speak with us. 2 minutes. 2 minutes. Speaker. All protocols duly observed, the traditional rulers, sorry, and the president. Thank you very much for the opportunity. First of all, let me congratulate the governor for this laudable initiative by inviting the stakeholders to speak about this insecurity in our states. The primary responsibility of any Biko, Samuel, ihe bụ ọrụ gọọmenti ọbụla bụ ka enye security na welfare ndị mmadụ. Ana m ekele, ha ga-ekele our brand new governor ka o si wee chepụta ụdị echiche a n'ụbọchị nke taata. Ana m ege the last speaker bụ the Reverend Obuno pray. In the Bible, God says, "Watch and pray." Chukwu asịrị ọkpere ekpere, ọ sị, "Watch and pray." When we pray, we have to watch over our environment. Ọ nwere ọrụ steeti ga-alụ, nwere nke ndị individuals ga-alụ. O nwere ebe ọ ga-abịa pụọ, ndị security anọrọ na every house, every street, every home. Ọ dị mmadụ na ebe a. Ị ga-asị, "See something, say something." Very critical. Ụmụ gaa na mba dị iche iche, ị ga-afụ onye retire bụ n'ọrụ, ọ na-elekwa anya na window, na-ama na-afụ faces ndị dị around. Ọfụ strange face or report that to the security. Onye ka anyị na-eme ya? So ife ebido nwe nke gọọmenti ga-eme, nwe nke a ga-eme. But let me also say na poor parenting so na the major problem anyị nwere today. Parents adịghị enye anya ha ife ụmụ ha na-eme, maka na ụmụaka na-eme ha nwanne m nwanne m face off bata. Then two, ka anyị na-aga na-eme ọrụ agụụ asa. A hungry man is an angry man. Onye agụụ na-agụ ọkụkasị odigide, ọ chọọ ka o zute ₦1 echi ozu nke nnukwu before mmadụ okpuru ekwe. So ife ndị a ka anyị ga-enechasị anya maka nwaanyị dị na ebe anyị nọ, mana nke a na-emezi n'obodo anyị adị happy na-asị na Nnamdị Kanụ ga ha pụta, a na-akpọ ka ọ pụta. Anyị ga-ahụ. Anyị nọ n'Abuja na-emekwa ka anyị nwee ike strengthen the legal team ya ka anyị chọọ na ọpụta, mana ka anyị ma mkpụrụ nke ndị na-eme ife a, fa bụ ndị Igbo. Ọ bụrụ na fa bụ ndị Igbo, ka ebe fasi ebe fasi pụta, ọ dị important na anyị tinyere ego na intelligence gathering, maka na ọ tụda ka anyị ga-esi wee ma, maka na ihe security adị ekwure n'ọra ekwe n'ọra ama mmakasị ife dị ya. So ka anyị tinye ego na intelligence gathering ka anyị kweta ebe n'ụbọchị ka happy na speaker nọ here. Ọ dị important na anyị nwere act establish state orientation agency. It is very, very important. Ọ ga-abụ ka anyị before mgbe anyị kpere ukpe ịpụta ife onye kọwara akwụkwọ na-asị gị ị ga-abịa na nke ahụ agaghị m akwụ blọk post mgbe ahụ aka every street na-enwe ebe a na-eje ebe na-azụ ụmụaka ndị National Orientation Agency aga m agwata. Ọ dị very important na anyị nwere that agency na Anambra State, so that through that agency and educate ndị mmadụ the right of citizens and the right of the government. So the interest wee gaa na-enye anya ya. So that's not too much. Achọrọ m ịga Yoruba. So ana m ekele governor for calling this na-ayọzi, biko, onye ọbụla nye anya, because security is everybody's business. It's not government business alone. It is everybody's business. Mana otu anyị si bido ka ama m na anyị na-agazi gọvanọ every 3 months kpọpụ na anyị nwere na daalụ. Thank you very much, Lord. Bring up a child in the way of the Lord. When he grows, he will never depart from it, says the Holy Book. Isn't it? That's exactly what she said. And she also added that we should watch and at the same time pray. It's not just about praying. As for praying, we should be doing something. Eh? See something, say something, and in fact, do something. Now I invite distinguished Senator Ben Obi. Okuzu Namatigwe, to please come and speak to us. Please put your hands together for him, ladies and gentlemen. Mr. Governor, Ndị igwe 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 nọ. Biko Amerika mmadụ niile. Nke bụ isi na-afụ ụlọ eri ejiri onye niile. A sị m ya na ọ ga-abụ from governor of money to governor of people. Ibe nkwụ ọtọ wee na-ekwu bụ na akwụkwọ akpọgide Igbo esogbu ya akwadoro ya anyị ji ega arụ ọrụ. Gọvanọ anyị mgbe ikwu governor of money ka m bụ special adviser of the NSA. Ndị na-egwu m mgbe anwa bụ the Niger Delta militants and nwa be anyị Ralph Uwazuruike Masol. We arrested Ralph Uwazuruike at least 12 times to my knowledge. We never detained him for one day. Maka na anyị na Ralph na-akpa ejije edute n'ọfịs. Ọ na-akwụ faịlụ mpọ DG SSS ayọbịara ya dị the airport. Maka so na isi na ndị mmadụ na-eme ụdị ihe ya na-ekwu. Anyị na-akwa na-akpapụ nkata. Ọ bụrụ ụmụ anyị, anyị na-akwa na-akpa nkata. Maka na akpụ nkata ka eji enweta solution. Thank God na Mr. Solution ọ nọ n'oche. So na dialogue dey a long way. No way some communities has abandoned. Enwechara ndị nwe ya community. Akpụ. Finally, before I'm there with oche, this is a beautiful initiative from you, Mr. Governor. Biko, beyond all that, onwe alụmdi ga-atụnwu gbasara security na ebubo ọha. Mana gọọmenti your profile ewetego good interest across the country, across the globe. So all of us, beyond party, partisan party politics, our duty as politicians na anyị ga-enye Mr. Solution full support. Okay. Thank you very much. So good to have you here. Dialogue, dialogue, dialogue. And no connivance with them. We have to dialogue with them. Don't go and connive with them. And the added that we have a governor who not only has a solution, but he's a collateral. Ọ bụrụ ma ịchọrọ iwere ego na bank na o nwere ebe a na-achụ collateral. Gọvanọ anyị bụ collateral. Ịgwa ha na ya ndị ọrụ sitere from him. All right. Kpọtezie Honorable Chris Atuboko ka ọ bịa kwuo okwu na n'afa ndị Green Chamber, ndị House of Reps. Biko ka ọ nụrụ ya aka. Biko, 2 minutes. 2 minutes. Thank you. Your Excellency, sir, the Executive of Anambra State, Nairobi, Your Grace, Mr. Speaker, Deputy Speaker, distinguished senator, ndị igwe, ndị isi nchụaja niile n'ebe a, ndị ụkọchukwu na ndị bishọp, ekele m unu. Ndị Anambra, ekelekwa m unu. Onye isi, daalụ rinne. Mgbe ị tụrụ atụmatụ a nweta ozi ya, anọ m na Abuja sị na m abịa maka na ife a na-ekwu ihe metụrụ onye ọbụla onye na-anya ọfụma ote na iji na-ekwu anyị nwe ekwugbo okwu egwu anyị ji ebe anyị na-anọ ọnọdụ na ụlọ omebe iwu anyị na-eti mkpu si ma n'ife a ga-eme, mana nke kacha nke bụ dịka echi si wee tụpụta alụ ka anyị bịa tụọ Kpụkọta isi ọnụ mana ekwuru dịka ife security a na-agba akwụ n'igwe ọrụ. Anyị create a special channel. Adị m happy na social adviser on security n'ebe a ka every information dị necessary ya get to His Excellence ka pass ya ọfụma. Dịka etu esi wee kwu, mgbe anyị na-agba ahụ ka a tụọ alụ ndị na-eme agitation, anyị chakweta na ọchịchị onye kwuo uche, onye megide onye na ọfụma okwu ike iwe akpa nwee nghọta ewe na-emekwa. And ọ bụrụ ife anyị ji egburu mmadụ, ife anyị na-ekwu na iwu bụ aka egburu ofe n'ọtụtụ aka mmadụ, maka na ha bụ ife a na-ekwu na-ekwuzi ife a na-eme. Onye ọbụla na-emebisi ife anyị nwa na-eme onwe anyị, nke na-eme nkịta bụ nke anyị na-eme onwe anyị. So anyị agwa onwe anyị eziokwu, gwa ndị ọga anyị na-agba anyị ahụ obi ịgba ha eziokwu. Mana ife anyị ga-akọwa ndị anyị na-anọ na Naijiria, anyị na-ekwu okwu na asatọ, nwanne m nwaanyị ekwuchala okwu si na anyị agba mbọ tụọ alụ kwụsị ife na-emenụ. Your Excellency, you are starting on a good foot and you will receive every support we have. I the privilege and by special grace of God and the effort I have made, we will make sure that we resolve the problem, because only deny Anambra State our rightful position. Investment is running away, insecurity is breeding so much mistrust. Almost onye chọrọ ịnata Anambra, otu ife na-emebi, anaghị emebi gọọmenti ma ọmacha gọọmenti achụkwunyela anyị maka ọ na ribe niile na enwere move to neighboring states. Investment adịghị, you won't generate revenue to government. Security is the primary issue of government and not a basis for governance. Enwe ha na investment will come, development will come, maka na ọganihu na ego udo na-adị. Biko, daalụ nụrụ nne anyị akwadosi ike. Ebe ị nọ n'ọfịs ahụ, biko kọọ ya aka. Ọ sị na ogologo mgbe a ga-ewepụ aka ebe n'ofe ka ọ ghara ịghọ gịnị aka mmadụ. Anyị ga-go ndị senator gị, ndị House of Reps. Now let us listen to Anambra State House of Assembly through Ebiseni, Right Honorable Uche Victor Okafor. Biko kọọ ya aka. Mr. Speaker. Mr. Governor, Your Grace, Mr. Deputy Speaker, okay, SSG, Special Advisor of Security, Chief of Staff, and Chairman Asatu Ekene Munu. Ndị igwe, igwe kwenu, biko, okwu biko, ndị ụkọchukwu anyị, ndị bishops, efu nwe na my distinguished senators, daalụ. Anambra, ekele m unu. Biko, before we go, first let me apologize for coming after you. Because the man I work on tata. But see how I put things ready. And even I'm going to such a given such a massive. So we can be very, very sorry. Because for bridging protocol. Imagine who man tata before was I need Anambra and Igbo, and I can why light of the nation. Mana abịa ọjọọ nwanyị light of the nation, and they choose why the light na Anambra na na Igbo. Ọ dịka na ya eme ya. Ndị igwe, the stakeholders enwe na Anambra State wee jewe nọkọta wee tụchaa alụ wee wepụta communique abụghị igwe ọla anyị. N'afọ ndị Anambra State House of Assembly, anyị ji obi anyị niile wee na-anabata this communique. Eziokwu na anyị kwuru okwu n'oyibo si na the only thing dị constant bụ change, mana ọ nwere ka change esi gabazie. Ajụbazie onwe anyị, change nke a ọ dịkwa mma? Ụka gara aga, mụ na onye isi jere ụka emere ụka nne, and when he was talking, o na-ekwu okwu, o nwere ndụmọdụ ọ nyere ndị nne, o metụta m n'obi. Eziokwu na nne na nna ọbụla chọrọ ka nwa ha too, ka nwa ha dị successful na progress, mana ebe nọ mgbe anyị na-eto eto, ụmụ onye ego mami abụọ fụna ma ọjọọ m ga-ebi isi weta ego a adị m akọwalị ya. Even shop dị n'akụkụ be anyị, o nwere ma bụ jee na the shop jee goro woman na ha na the shop, call my mother, sị ya na nwa nwoke ga-enweta ihe dị ebe ego. Are you aware of this? Mana ife niile adịghị emezi taa, ife niile onwezi nke dị na Echi okwu Lexus Jeep nata ịmanye elu egwu efu gwọ ọkụkọ mọba nọgitere egwu ebe niile without asking kedu ebe ife niile a si wee bịa. Anọ na bụ okwu gọvanọ anyị gwara ndị nne n'ụka gara aga ka anyị enyere ụmụ anyị anya n'ọdịmma. Ọ jọgburu onwe ya, ọ jọgburu onwe ya. O nwere ife bụ arụ n'ebe ụmụaka nọ kịta fa na-ekwuzi ma nleta ọ mgbe gboo gara asa na-ekwu na mana kịta na-ekwuzi nne arụsị. Biko, ka anyị tọọ anya n'ala. O nwere ife distinguished senator kwuru. I will put it in another way: neighborhood watch in every area of the state, neighborhood watch or neighborhood policing. Ndị polisi ama mesi ife niile. Polisi ole ka e nwere na Nigeria, not to talk of Anambra State? Asịsị ekebe polisi na Anambra State nwụrụ ka enwe one police base street na Anambra State. So no, anyị ka ọ dị adị to police our various neighborhoods. Onwe ife nso na-ada aga ọfụma, ịkpọ polisi ọsọ abụrụ ọgụgụ nwanne gị kilo na-efu oyibo ode ego ga-erisi ma ọ gbakpọkọ gị agụwa na-akpọ before ịkpọ polisi ka gụọ ya ese. Wee sị, biko, n'afọ ndị Anambra State of Assembly, Mr. Speaker, Mr. Governor, sorry, ndị igwe, ndị bishọp, ndị ụkọchukwu, ife ọbụla House of Assembly ga-eme ka obodo anyị wee dị mma, wee dị ka ọ dịbụ na mbụ, Anambra State of Assembly ga-emere ụnụ ya. Ndị daalụ. Thank you so much. Thank you, Mr. Speaker. Guys, I'm not going to Mr. Governor say, we are lying. I'm ọ bụrụ gịnị? Mr. Governor na-ekwu arụ ma arụ, ọ bụrụ gịnị? Anyị ga-ahapụ arụ maka ụmụ arụ. Ọ bụ ife ọ na-ege igbo na maka anyị wee tụgharịa ụzọ anyị na-atụgharị. Biko, kọọ nụ speaker aka. Oge onye isi ndị ọhaneze, oge ya eruo. Biko, kọọ nụ ya aka. Your Excellency, Mr. Governor, the Royal Highness Abogide, biko, my Lord Bishop, Speaker, niile nọ n'isi oche, ụmụnne m, ekene m ụnụ. Ndị igwe, igwe igwe, ndị town union, my major constituency, asatọ, ekene m ụnụ. Your Excellency, problem anyị nwere, anyị ji nọrọ ebe anyị nọ today bụ too much praises. Ito mmadụ tobere ya oke. And the failure of leadership, ya ka anyị ji ọbara anyị akwụ ụgwọ ya today. The leadership of the Federal Republic of Nigeria marginalized ndị Igbo too much, ewere nwee this crisis. A na-ekwu nke ahụ, excluding you aka m n'ọgwụ. The governors of Southeast, in their inability to meet together to discuss the issue of Southeast, is what we are paying for it today. The Igwes are being persecuted. The Ohanaeze are being persecuted. For what? Because of leadership failure in the Southeast. Why? You are inside Ohanaeze. All the proposals, Niger Delta na Wewe, but they were disarmed not by God, but by them. We can equally handle our problem here if the Southeast governors are in unity. We can solve it right now. But because they fail. And today, apologizing to the Igbos, first to Ghana people who I'm representing in Ohanaeze. The failure of the Southeast governors is our failure. We apologize to you. Solution. Your Royal Highness Abogide na ndị ụkọchukwu. It is either now or never. Ohanaeze cannot save Igbos, their situation now. The governors of Southeast cannot save them. It's only you people. And by dialogue, don't forget trust. If you dialogue with them, they are human beings. They are bound to listen. God will hear your prayers. All I can say I endorse it. But matakwanụ, Your Excellency, like I said, you started well, but be open to open criticism. What am I saying? Ọ na-abụ oge niile anyị asị everything is good. If fish droppings from the head, the tail will not be spared. Azụrụ n'isi, ọ bụ n'esi n'isi. So anyị na-ekwu ka ige ntị tụọ anya na tupu emerikwe bụ special adviser on security ya gee ntị ma ndị bụ eziokwu ma ndị eziokwu. Ee, ikirisi ụmụ ya chiji isi gbasaa aka nke petesi jide chigwa gbasaa aka nke a ga-eri eri nke a ga-eri ya ebe anyị na-alụ. Ogene, thank you very much, Ogene. Ihe na-eme anyị si anyị n'aka, si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka. Ihe na-eme anyị si anyị n'aka, si anyị n'aka, si anyị n'aka. Ihe na-eme anyị. Thank you very much. Ogene, please put your hands together for him. Let us listen to the youth here. Ụmụ ntorobịa nọ ebe a n'oge ka anyị ga-efe ntị. Chukwuma Ọkparaeze Ukwu, anyị dị ya. Chukwuma Ọkparaeze Ukwu, ị na ya? 2 minutes, wait. 2 minutes. Ka ọ na-abịa ka anyị nabata representative of Senator Dr. Patrick Ifeanyi Ubah, Engineer Emmanuel Chukwu Eloka. Please put your hands together for him. Yeah. Mr. Governor, Mr. Speaker, Abogidi, my Lordship, ECD, people permit him to stand on the already established protocol. Etinyere m obere ife aka ka m gụa, biko, ka m gwa ya ọsịsọ n'olu oyibo. Ana m ekene m unu. Ee, anyị ji afọ ojuju anyị nwere n'ebe Chineke nna nọ wee na-ekene ọchịchị Governor C.C. Soludo of the government of Anambra State ya na onye osote ya bụ Dr. Onyekachukwu Ibezim. Ọ bụghị maka na ha mere ndị youth invite to this meeting, kama nọ maka na ha nyere like this opportunity to make contribution. Ife a bụ the first of its kind and we are so grateful. Udo na nchekwa obodo bụ ife dị oke mkpa maka uto na ọganihu n'obodo ọbụla, mana ndị ntorobịa bụkwa anaka anama mwepụ maka udo nakwa nchekwa zuru ezu n'obodo ọbụla. Anyị ama mwepụ mmegide, ya bụ injustice, enweghị ọrụ, unemployment, idleness nakwazi agụụ n'ife bụ isi sekpụ ntị butere ọgbaghara niile a nakwazi enweghị nchekwa zuru ezu n'ala Igbo. N'ihi nke a, anyị na-recommend, ife anyị na-atụnye bụ ka all the political prisoners nweta justice, ndị niile a na-ekwesịghị ijide na nga eji na nga ma ọ bụ edebere ebe a na-ekwesịghị idebe ha na mmegide, ekwesịghị ka fa nwee justice. Ọzọkwa, dịka ibie bụ na a na-ekwu okwu akụlue ụlọ, ọ dị mma ka enwetasịa ebe a na-alụ ọrụ dị iche iche nke anyị kpọrọ cottage industries. Ọ ga-enye aka ka ndị ntorobịa anyị nwee ọrụ. Ụfọdụ n'ime ndị agboro niile a bụsị ndị gụrụ ezigbo akwụkwọ mana ha afụghị ọrụ. Their only means of survival bụ ife ndị afa na-eme ka ha wee nwee ike survive. Ife ọzọ anyị na-ayọkwu is ka ebe ife akpọrọ youth rehabilitation, rebranding and reintegration. Ọ ga-enye aka ọma nwezi onye nọ nkịtị aka sị ya bịa mee ife na-ezighị ezi maọbụ ife ga-emebi obodo. Ọ dị available for that. Na nghọta nakwazi mkpagbu nke anyị nwetara gbasara the insecurity in South East, anyị nwabụ ndị youth volunteers nakwazi ndị Anambra youth niile, anyị dị determined in assisting the state government and the security agencies to curb all youth prone excesses, ya ife niile na-adịghị mma ndị ntorobịa na-eme, through an initiative a na-akpọ youth to youth approach. Na anyị nwabụ ndị ntorobịa, o doro m anya, sayensị kwuru na vaccines to microorganisms are mainly produced from the microorganisms that cause the diseases. If youth are really the major causes of insecurity and instability, anyị nwabụ ndị ntorobịa bụkwa one of the most effective tools to curb this insecurity. N'ime mmụọ na eziokwu, there are possibilities for engagement, and we are always available to assist as volunteers. Ndị iji chịkọta, anyị na-ekele the government of Anambra State for this trajectory of accommodation and a sense of belonging to the youth, especially for appointing a youth leader to lead the Ministry of Youth. By doing this, we are accommodated, and by this accommodation, 50% of this trouble is already solved. By ekele m unu. Not too young to run. Okay? Anyị kụzizi ihe ekwu unu, anyị nweta ozi ka ebe anyị gị. Ekwe na akụkọ. Ndị afọ ikwu ife dị nnọọ. Anyị nwere akazi ka ịka nka n'ụsị. Ee, ekwe na akụkọ. Dị anyị nne gị na-enye di anyị. Enye ndị ebe a, enye ndị ebe a. Ọ nọ ya. Well, put your hands together for him, ladies and gentlemen. Chiamaka Ilora. Mr. Governor said I was try to be gender sensitive. So, can you get one? Chiamaka Ilora. Come on, yeah, Mr. Governor, I saw one illustrious Anambra son, the Chief Austin Ogbejiofor, the chairman of the group of companies. I know that. You could call me Aga and salute you. Kedu Chiamaka? Nne bịa. Ya ka anyị nwere isi amaka kọrọ. Alright. Yeah. Chiamaka Ilora. Ngwa, 2 minutes. So. Mr. Governor, the Speaker, Akpogidi, His Lordship, the SSG, the National ASATU President, and the Ohanaeze Ndigbo. I would stand on the already existing protocol. Afa m bụ Nwada Chiamaka Ilora. In as much as na ka asụọ Igbo, anyị na-ekwu maka ụmụ nwanyị na insecurity dị n'obodo. Ọ bịa dịka ụmụ nwanyị ka ọ na-aka enyekarị nsogbu, because na insecurity adị efu na so many other crimes abatago, efu na so many other na that conflict and Disorderliness emepego gate for evil activities like ụmụ nwanyị na-rịaga through rape, because na enwero such security guide etu esi eje na etu esi abata. Now, nwanyị ọbụla erepụrụ erepụ emego that stigma, that trauma, so ọ na-apịali ya arụ impute in the society ọ nọ na ya. So n'obi dị m ụtọ na our governor wepụtara this wonderful initiative whereby na ndị youth ma ụmụ nwaanyị nọ na ya ga-ejikọ aka gwa anyị okwu, anyị okwu, dụọ onwe anyị ọdụ, tụọ onwe anyị mbọ, gwa onwe anyị na ọ bụrụ na anyị chọrọ ka Anambra State move forward, we have to work together. Ọ bụrụ sọsọ ihe Anambra State gọọmenti and ọ bụrụkwa sọsọ ihe youth, ka ndị youth na ụmụ nwaanyị na-alụ, ka anyị na-ayọkwa ndị Anambra State gọọmenti ga-ehe ọpụpụ anyị. Now, m na-achọ ka m gụpụta few points yeah help few points here help in such situations, like reform of institutions. Always some institutions anyị na-adịgo very corrupt, need reform. Anyị need ichebe ha, gwa ha lee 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 otu esi eme ihe, lee otu esi eje abata, ka ha malụ, so that ndị youth, ebumnobi ndị youth na ụmụ nwaanyị adịkwa ha n'uche, enwe lack of intimidations. Then, in as much as na a na-ekwu okwu rape and others, anyị na-ayọsịkwa gọọmenti ka a tinyere anyị aka establish agencies or organizations na-help ụmụ nwaanyị pass go through all these things, so that people can the ladies can easily recover from it and not just affecting that things na trigger the conflict or insecurity. But at the same time, a na-enwe orientation dị otu a once in a while, anọkọkwa ndị youth a na-anọkọkwa. Daalụnụ. Biko, kọrọ ya aka. Ọ gaala ka esi fa Igbo. Oyibo dị n'ọnụ. Oyibo dị n'ọnụ. Ee, ife gbasara na-ekwu a, na-ekwu a, ahụ ife na-ekwu a. Ee, ọ dị very important. Mana mgbakwa na oke osimiri anaghị eri onye ọbụla ma ọ bụrụ na nsogbu ya. Ọ bụ ya? Ee, anyị gara aga n'ihu. Ee, kọrọ ya aka, kọrọ ya aka. Ịgba Samuel. Ịgba Samuel 2 minutes. Oge a. His Excellency, Mr. Speaker, His Grace, Abogi, distinguished senators, House of Members, ndị Igbo unu, ndị na-amadụ mma, build the youth. It's a great privilege to stand here today. A na-eme onye ọbụla ihe a na-ekwu okwu ya bụ maka nchekwa obodo na mgbasa ịchekwa obodo wetara anyị. Adị m highly delighted na communique Igwe Abogidi gụpụtara anyị. Ndị youth Anambra State kwenyere, kwenyesi ike n'okwu ndị igwe, ndị ụkọchukwu na ndị stakeholders kpọkọrịta. Nke bụ eziokwu bụ na adịghịzi alarụ ma eji anya na-abụ mma mma. I am standing here today because ememe emere anyị on the youth ka ọ na-aka eti. And one thing I want us to understand today is this: ihe a wụ the beginning of a new Anambra State. His Excellency, thank you so much for this laudable initiative. Anyị kwesịrị ịbụ onwe anyị eziokwu ma sị nọọ ndị ntọrọ maọbụ ndị nke ọzọ. We know them, yes, but the truth is, how do we start to engage them? Anyị na-ekwu na Ngayi Street. When we go to Ngayi Street, we discuss youth to youth talk. Again, I want to go to the mothers. Please, about a month ago, I had a heated argument. Ezinụlọ na-agbasasị agbasa. Anyị nọ ndị youth, ndị ntorobịa, a na-agbasa agbasa. We are talking about the security of our state, our zone. I want to thank Abobi na niile kpọkọtara maka a process to release our brother Nnamdi Kanu. He is a youth. Ebe a, amụrụ sayensị eje. Enweghị ọrụ n'obodo so ebute mịkụ na-eme n'obodo. So ihe ji ekwu ya bụ, we are standing here today to support every positive agreement, mana sị makwalụ na okwu security adịghị ekwu ya n'ọha. And ana m achị appeal to His Excellency. N'uche m, ọ bụ na a ga-enwe committee, special committee on this, ka ndị youth dịkwa involved. Maka na anyị maka osisi na EndSARS, and we really helped and we are still helping. Wee na-ekwu, biko, ndị ntorobịa ibe m na ndị agbọghọbịa here, ka anyị wefu n'aka enwe n'ofe before aka mmadụ. If you see something, you do what? If you see something, you do what? Build the roads. Ekele m unu. Thank you very much. Lukolo Yaga. All I can say is that he is concurring with the very nice. Lukolo Yaga for concurring. ASATU, the ASATU president, Honorable Barrister Atumbe. Please put your hands together for him. Lukolo Yaga, ọkwa ndị bụrụ ya bụrụ onye echichi dị nọ ngwa, biko, 2 minutes. Your Excellency, Mr. Governor of Anambra State, Vice Speaker Agbogi, His Grace, the most distinguished senators of Federal Republic and other members of the House. Ndị Igwe, Igwe, Igwe nụ. ASATU kwezuenu! Ndị ụkọchukwu, ndị isi nchụaja, ụmụnne m ndị ọzọ niile, ekele m nnọọ. Mr. Governor of Anambra State, ụmụnne m na Anambra, ọ ife gbapụta sisi chụpụ ya. Ife anyị ji gbakọ ebe a taa bụ maka okwu dị anyị n'ọba. Unu ma ọ bụrụ na akpaburu okwu n'ọba n'okwu ara iwu anyị. Okwu a ga-erukwa Anambra Steeti anyị. ASATU bụ otu jikọtara obodo niile nọ na Anambra Steeti. Ọ ndị PG na ndị igwe bụ ndị na-enwe okpomọkụ niile a na Anambra taa. Ọ bụkwa ka a ka bukarị, ọ bụfa ka a ka kpagbu. Ndị ọzọ niile bụ gịnị? Ụmụfa. Nna anyị Agwụgide agụpụtago ihe niile ekwu. Ezigbo gọvanọ anyị akpọkọtago anyị tata ka anyị tụba alụ ka onye site mma. ASATU as a family na-enye nkwado n'ihe niile ahụ 100%. Ife ọbụla a ga-eme ka Anambra Steeti dị mma, anyị ga-akwụ n'ukwu ndị nna anyị bara, kwuru n'ukwu onye isi anyị bụ gọvanọ, kwuru n'ukwu n'ukwu ụmụnna anyị. Mee ya ka anyị fụ na Anambra dị mma. Ọsọsọ ebe udo dị ka ọganihu na-adị. Anyị bụ ndị a na-eje n'ozi nwere nke anyị ga-eme. The gọọmenti nwere nke ha ga-eme, mana anyị ka ọnwa abụọ mee gịnị? Ọgba ọfụfụ. Anambra ga-adị mma. Your Excellency, count on us 100%. Ọ nwere ife anyị ji anyị ga-enye gị n'aka. Anyị ama agụ ya maka ka anyị dị mmụọ ndị PG ọ ga-ekwekọ mee. Tụọ enyi ode njinji, tụọ enyi edebe udo, tụọ enyi Mr. Governor. Anambra adịgo mma. Anambra maa mma. Anambra jọọ njọ. Anambra Steeti maa mma. Onye ọbụla tinye aka ka idozi obodo anyị. Kedu unu? Thank you. Thank you very much. Thank you. Ọsị na anyị ka amị n'ọnụ ọmegide ọba ọba tó fufu ebe ní ebe gị. A story for another day. Excellencies, distinguished ladies and gentlemen at this juncture, with all due respect and humility, I'm single pleasure to invite this man who has a rendezvous with history, Mr. Solution. Ladies and gentlemen, Solution is here. Say it with me. Solution is here. Mr. Governor, please Pastor Charles to come and solution for you. Thank you. Anambra kwenu, mụọnụ, zụọnụ, kachanụ. Biko, Mr. Speaker, Deputy Speaker, Your Grace, Your Royal Majesty, Imperial, Imperial Majesty, Your Royal Majesty, His Majesty, Igwe be anyị, na ndị igwe niile, Your Grace, Your Graces, ndị ụkọchukwu anyị, ndị isi ụka anyị niile, ekene m unu. Distinguished Senator, distinguished senators, Erika, distinguished former minister, nne unu niile, then our security chiefs, they are here in working very hard, taking all the risks on our behalf. We thank you. We are not celebrated enough, but we remain very grateful. Thank you. Thank you. Our traditional rulers, ndị niile nọ ebe a, ma ndị our youths, ndị nwanyị, ọha na eze bịara ebe a, ekene m unu. Ife ndụ na-ewe ikwu ụzọ okwu ịbụọ na ịtọ. Nke mbụ bụ ekele. Ikele ụnụ niile n'ọnwa dike akpọrọ omegịnị ọza. Unu rapụ ife niile unu ga-eme tata wee bịa, ma ndị si Abuja ọnya ka ese ndịla ozi ya, mana unu zụọ ebe a tata. Ọ maka na ife a na-ekwu maka ya bụ na Anambra na ala Igbo na Naịjirịa nwere ọnọdụ anọ. Ọkwa anụgba aja ọsọ eme gịnị na ife niile unu jụrụ ebe a fụa na ndị kwụ ọtọ karịrị ndị na asị m unu niile ndonu, daalụnụ, nnọọ. Weta ife niile anọ ebe a na ife niile m kpọlitagoro ebe a, Anambra ga-adị mma. Udo na agamniru a ga-adị na Anambra. N'anya fada ebulu oche ebe deputy governor ga-anọ. Anyị bịara ọgụgụ tata, ụmụ ụnụ were anyị n'ọrụ ọfụ. Anyị na-agba mbọ. Ka anyị na-alụ ọrụ a unu were anyị ọfụ. Anyị kere igbocha gutter niile. Mgbe anyị lụ ka anyị fụ na o nwere whole street, ma ụzọ esi eje Ọchanja, ma ibe niile dirty, ejigo dirty wee kpochizie ebe niile. Moto a ga-agbazie mana a na-ekpochi ya. So arapụrụ m ya ebe a wee nọtawa. Ọnịcha, Anambra must be clean, Anambra must progress, Anambra must work. So ife isi mba, ekene ikene ụnụ na ụnụ bịa kene the joint body in particular, maka na okenye ada nọ n'ụlọ ụwa mụọ n'ọbụla. They rose up to the occasion. Mgbe e na-ele anya, ọ dịka mmadụ anọ fa wee kunie na emere election na Anambra November 6. Anya anyasị niile fa mụrụ wee mee na o mee, ọ narọfa n'iyi. Chineke nụrụ ekpere, nụ their effort and ife dịka ụnụ kelekwa maka inwe the joint body of the traditional rulers and the clergy. That's the society. Kpọ ekweta ndị ọzọ anyị ma ndị na-ejezi na-agba odibo emeghị elect, akpọrọ gị vote nọ 4 years ịpụta. Ndị a bụ anyị ma bụ soldier come, soldier, mana ọfa ma barracks. Kpọ ọfa ma barracks, soldier come, soldier go, barracks will remain. Ọ ndị a bụ barracks, ọfa ma bụ ide dị ụlọ. Ana m ekene fa wee na-ekene fa in particular for this joint statement. The joint statement, unu gee ntị n'ibe niile agụ. Anyị nwa as government of Anambra na the joint body of bishops and traditional rulers in the southeast mere agree n'ife a agụpụta wee na-asịzi anyị niile nọ ebe a n'iji chịkọta ya. Anyị niile nọ ebe a, o kwenye n'ife a agụpụta? Onye kwenye na ife a bụ the road map to the next step, ya nwere ike n'aka ya na o nwere ịbụ na onye ọbụla mba na ọbụla ịkpụ anyị anabazie nabazie. A sị na onye edunyere ezi ụlọ nkwụ ome. Ị na-anya n'ife ịjụzie kedu ife bụ the next steps. I think the fundamental point ebe ekele ebe a bụ na o nwere ka Nigeria si wee dị. Insecurity abụ ọsọ n'ala Igbo, okwu zuru mba ọnụ. Ụnụ nọ na mgbago ebe nke eji ebe ma plane na-adịghị adịghị, ma train na-aga aga, ma ife a niile. Well, ọ bụrụ omenala anyị, ọ bụrụ ka anyị si dị. Anambra in particular, the spirit of Anambra abụrụ etu a. Ya ka ndị arịọ ndị a na-akpa aghara ọnwụ, onye na-abụrụ onye Anambra nọ ebe a na-akpa aghara ya chegharịa, maka ndị Anambra, Anambra fụrụ Anambra n'anya. Ndị Anambra ga-anọkọta kwafuwa ọbara ma n'iru Chineke as Christians is forbidden, mana omenala ka ndị na-ekwu Chukwu abịa ma Chukwu abịa ma na edokwuru gịnị ịkwafu ọbara is not us. Gbọ o nwere ụdị iwe a ga-akpasu oyi ga-apụta ibulu egbe gwa nwanne gị o nwere ife o mere gị. Ọkụkọ ga-arapụ nwa mgbulie ya kụkebele itoolu maka ọnya bụ ife anyị na-emezikwa. O nwere ebe a na-ekwu okwu nwee sị na ife anyị na-emezi in the name of agitation bụ na afị ka onye mmadụ kpasuru iwe n'Enugwu, ọgbalụ moto bụ gbanata na Anambra na ana village ya, kpụkọrọ family ya, lock ọfa up, sị ka onwere onye ga-eri nri, onwere onye ga-abụ abụ ebe a maka iji wee na na akpasuru iwe n'Enugwu. Meanwhile, onye kpasuru iwe amara na onwe ya ebe a. Ọ bụrụ na ibe na-ekwu, that's what it has begun. And mgbe anyị ga-enechigha anya wee ese ebee ka anyị na-eje. Anọ anya bụ ife anyị kwuru. It's time to engage differently. It is time to engage seriously. For me, the engagement I need is that we engage with the good, the bad, and the ugly. All the groups, we must engage them. We can no longer discriminate. We have to clap with two hands. When I discuss with the security, they have taught me, and I've learned something big from the security officers. As approaches can be divided into two, kinetic. And the conclusion for Nigeria is that law enforcement as a strategy is tantamount to maybe 50% of the approach. The other non-kinetic, that is non-force, is perhaps the others, which I call engagement, will be the other 50%. Even more in the present circumstances I know. And in engaging the people, we don't discriminate. We will engage the good, the bad, and the ugly. Miamulona will get to the solution. At this time around, we are open to engage and consult with everybody. We need peace and security in our land. We cannot do the same thing over and over and expect a different result. We're now determined to do it differently. And from the communique issue, the next steps are as follows. Number one, ebe ọ bụ na ụmụnta ekwekọrịta gị ya echi niile n'ụlọ ụka niile na a ga-eme announcement about na ife ndị bishops ọ nwere another communique fanye agba ogiri kwuru maka ya issue this morning. N'ụlọ ụka niile anyị bịa ụka, a ga-enwe announcement ebe niile, ma all the town unions, all the organs, there should be an announcement, town criers, that on Monday we should all troop out and go to our respective churches. 11 o'clock, the bell will ring all over Anambra and all over Igbo land to signal a change for the prayer for our homeland and for Nigeria to begin. Ọ bụ ife anyị kwuru ebe a? That number one. So, on Monday then, 11 o'clock, mụnwa ya ka maybe ọ dịrị possible ijezu ebe ịtọ na ịnọ na anyị ga-eji ya. And ife ekwukwara na communique anyị na adopt bụ na after the prayer that will start by 11, that will mark the official end of a Monday Mondays at home. Amen and amen. Part of it also, which we commit, anyị ncha, ma mụnwa ma ndị our leaders, I support the position of the joint body and I will work seriously with the joint body and hopefully also with my brother governors in the southeast and indeed any and every Nigerian. Those who are open will consult the federal government, the security agencies, everybody. We work in this together. We will work very hard to ensure that reason prevails, that Nnamdi Kanu receives expeditious justice. Expeditious justice. Yeah. Ọ bụrụ na a na-prosecute him, prosecute him and let's see, and let's go to the court and then have it expeditiously dealt with. Unu anụ ife na-ekwu? Ndị ijide mmadụ jidezi ha, jide jide mba. Justice delayed. So, we will continue to work on that track. But the second one was that even the IPOB, but the organization Yaman Elite, has said that the sit at home that was initially called by it no longer makes sense and that it should be stopped. They have said it last year, they repeated it, and yesterday they now issued a very forceful statement and supporting our position, reiterating their earlier position and supporting, stating it clearly that they support us in the movement that we should end the Monday, Monday sit at home. Ọ bụrụ na ya, in essence, Igwe, no, Igwe. Yeah. In other words, ma the governing body, ma IPOB, ma everybody, we've come to a conclusion that the sit at home, Monday sit at home, is not the best way, it's not the way to protest. It achieves nothing. Na ị ga-anọ n'ala Igbo ị na-protest, ọ dị ka for the cutting off his nose to spite his face. Or ịchọ protest, like I said, mmadụ kpasuo gị iwe n'Enugu, ị na-abịaghị jụ iri ndị na-abịaghị na Anambra. What, bro? Si na ụmụ ha eje akwụkwọ. Ị na-protest against marginalization. And it says na ụmụ ha eje akwụkwọ as a way to protest marginalization. Ụmụaka anyị si na fa eje akwụkwọ tata will in future grow up to be further marginalized. So keep a turning, start marginalizing yourself. Let me have the other microphone. I want to have the two of them. So, we have agreed. Now, while we are working on the release of Nnamdi Kanu, the issue of sit at home should be over. Now that IPOB says they are not part of it, we also charging on them to join forces with us to ensure that any other person trying to enforce the sit at home is a criminal. Anybody now from now onwards trying to stop people from going to work of our traders, the petty traders, the Okada riders, the keke driver, the for organizers, and so on and so forth. What family now suffer? They sit at home. Our children, ndị na-akwabaro, ndị na-agba ọsọ afịa. So, ndị dị interested na ala Igbo iso wee dozie ala Igbo a, ma anyị sị papa megene gbapụta, which is another outcome this communique. Next step. I will say, ekwulie na communique, now we will soon, in the next few days, announce the centers, the respective registration centers. Ebe ndị cheghaligonu si kweta na ọ bụrụ igbo egbe ka a ga-eji wee gbata ya. Ma ndị agboro ndị na-eji nọọ ibe akaba ga-eji wee tite mmadụ ibe a. We will provide registration centers, Fajedenya Afafa. We will give them training, training of all sorts, to rehabilitate them and also provide them with resources, kabachiata back to society and contribute to the development. Anyị nwere ego anyị ejebite ego wee mee nke a. Hụ na m ife na-ekwu, we must offer them something for them to come and be part of the new society anyị na-alụ. So, we will announce the centers now in the respective local governments. The next one, ekwu maka the Truth and Reconciliation Commission. Maka ndị a na-agbagbu ndị nwụrụ na-enwere ifefa mmemme, ọ dịka a na-anwụ ọ dịka ọkụkọ na-echefuru echefu. Kemgbe a ga-ajụgodo nwee a process a ga-ejeju ụmụaka kedu ife na-ewe ndị ụlọ ka egbuo ya egbuo. We documented. Ndị niile a na-eme agba onye egbe ebe a nwụọ ejeburu enyi ya ọ dịka ọkụkọ nwụọ. I got document ife a niile ma the circumstances fa ji wee nwụ and so on and so forth ma etu o si wee mee wee ma kwuo ife na-akọ ọsọ ife a ife bido bulie n'izizi o nwego ndị kwụsị maka parenting and so on and so forth, ife chenjigo amara mma nwoke ọrụ ukwu ka ọsọ ajọ O nwere his lordship gwara anyị ka ọla anyị akụkọ a, emesịa ọgwa anyị onye onye ebe ọbụ a na-asị ya ka eke ife dị, ọsị na nwa m ife na-eme nchonchi. Anyị wee document ife a megoro nchonchi, wee mara etu ife a ga-eme ya ka obodo dị mma. That Truth and Reconciliation Commission, I announce the membership and the terms of reference here, and it will be when we'll say that if not, it will cut across Igbo land and mana fa ga-ebidogoro na Anambra. Ndị nke ọzọ, ụmụnne anyị, ndị nke si na ọkọba afa anyị ejekwuba ebe a, mana anyị ga-ebidogoro ya na Anambra maka ichebe mgbe a ga-esi n'imi wee lara ụlọ, chi ga-efo gbọọ. Anyị na-aga, ndị ọzọ a na-abịa. The Truth and Reconciliation Commission, I can announce it on Monday. They'll probably have 6 months and will turn in their report. Ọzọ dị na ya nke ikpeazụ, ekwughị ebe a na anya gba ọrụ dịrị onye gịnị, onye ọbụla. Onye ọbụla nwere ife ọ ga-eme ka Anambra dị mma, ka Anambra dị secured. Onye ọbụla nwere gịnị, ọrụ. Nwatakịrị nwere ọrụ, okenye nwere ọrụ, youth nwere ọrụ, nwaanyị nwere ọrụ, nwoke nwere gịnị, ọrụ. Nke ị nwere ime gịnị, itinye. Ọ bụrụ ọ nwegoro nke ị ga-eme, inwe ọnụ ikwu okwu, onye abịakwuo isi ya, ee ee, eziokwu, a na-marginalize anyị, ọkwa ya? Mana you cannot be afraid of death and then go and commit suicide. But no, this fine method, you are afraid of death and then you do what? You commit suicide. Ọkụkọ rapụ mma gbulie jee n'ite tụkewele ya ọnụ ebe a, mma gbulie tọgbọ somewhere. That's not the way to go. It's now foolish act. So onye ọbụla nwere ife ọ ga-alụ. Ndị ji ife ga-atụnye. In communities, the vigilantes need to be reorganized and revamped, and we will also get on even resources. Like I said, we don't have resources, mana etu ọdịna otu ọdịna, we will get it to happen. Ọ bụrụ the vigilante, will reorganize them, revamp them, and even to motivate ndị a na-alụ na vigilante, we are going to put resources to motivate them more. Enwere ife a ga-alụga na communities, nwere ife a ga-alụ na communities. Ndị igwe, ọkwụ na chief security officers, mmezie nnụ nke unu ji ebe unu general nnụ nke a na ana maka ọnwa ebe agbaala ebe a, sị governor, governor sị a enweghịzi chief security officer na steeti na community ebe a menụnụ ha. So eme ka anyị kpaa nke a mgbe mụ na ụnụ fụrụ anya, kpaa nke ndị igwe, kpaa nke community si ga na-eme ka o mee gịnị. No, na ji everybody secure community, Anambra will be secure. Ọrịa and so o nwere nke a ga-eme etu a ebe a. O nwekwuru ife a ga-eme. We are going to be launching the Security Trust Fund very soon. Ndị ụmụnne anyị ndị nọ na Lagos, ndị nọ na Abuja, ịsị na ị na-alụọ n'ebe a na ịnọ nke a, ee, o nwere onye nke a na-agwa ya, asị ya na a na-enye invitation, ọ sị na ya ma abịa. Asị ya, ọ bụrụ na ị ma abịanwuzie ozi. So ọ bụrụ na ibi Abuja, bụrụ na ibi na London, na ibi America, na ime ịnọrọ ya, ime gịnị, zie ozi. Gbọ Anambra ga-adị mma. This is the time, this is the hour, and together anyị ncha kwekọrịta ya, Anambra will begin to move forward. Anyị nwere, for me, this is what I applied for, this job, so I have no regrets. I applied, eh? Unu mee m interview, employed me. Yours sincerely will devote, I will devote 24 hours every day working for you, but I cannot do it alone. We require all of us ka anyị ji bụrụ ndị Anambra. Gbọ gidigidi bụ gịnị na anyị kwudolu, anyị nchakwụkọrọ, o wee bụ na ọ na-aga. Anambra, the spirit of Anambra, ifuru anthem anyị ọ ga-agụlụ ya, the spirit of gịnị, Anambra. We are irrepressible people. The criminal elements, the few, less than 1%, cannot define who we are. Well, they cannot define who we are. When Agwafa, ndị a na-emezi ife a, after the peaceful ones have come out, if you're then adamant being a criminal, we do to you, we deal with you the way criminals are dealt with. Because you cannot hold the entire society to ransom. I am urging all our brothers who are in the various camps, whether you are at Osumo or in Olive or in Onukpo, one, two, ebe a, ka ị nọ n'Unubi, ka ị nọ na Ezinifite, ka ị nọ Agụlụezechukwu, ka ị nọ na Ọgbọji, ọ ife ebe ụ na-anọ na megịnị, pụtaba nụ, pụtaba, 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 pụtabazie, pụtaba nụ, pụtaba nụ, pụtaba nụ. Ya nụ ka anyị dozie ebe anyị, maka nke a abụrụ ndụ. Ogbu mma na-eme gịnị? Na mma. Ọgbọ egbe ga-eme gịnị? Na egbe. Mana anyị achọrọ ka a na onye ọbụla n'iyi. Pụtanụ ka anyị dozie ebe anyị. Ọkwụ na ife na-ekwu, pụtanụ ka anyị mee gịnị? Ka anyị dozie ebe anyị. Mana onye jụzikwala ịpụta, ife ọ fụrụ ome gịnị? Ka anyị kwụsị ya etu a. Mana Anambra ga-adị mma. I think by Monday we will all group out, say the prayers led by our lords, our bishops and priests all over Anambra and the Igbo land, and ultimately Anambra ga-abụ ebe ndị ọzọ na-eme gịnị? Na-abịa, maka na ndị a na-ekili ekili a na-ekili mmadụ. Anyị bụ ndị Anambra, and we must be the light of the nation. Thank you very much and God bless. Thank you, Mr. Governor. If you want to give a standing ovation, go ahead and do it, ladies and gentlemen. I cannot hear you. Put your hands together for Mr. Governor, ladies and gentlemen. Great, great, great. Great. Now, please, you share the community among the participants. Thank you very much, Mr. Governor. As you take your seats, please, I want to remind all that we'll have food. Please. There's food for everybody here. So as soon as Mr. Governor leaves, you just settle down and we'll have food. Mr. Governor, with your permission, I want to welcome Engineer L.O. Yunus, representing Dr. A.C. Okafor, Chikasi. Members are here and we want to welcome them. Please, in this document, Enugu State Traditional Rulers Council, His Majesty Igwe Lawrence Agogozu is not chairman of the state. Please correct that. Permit me, your His Majesty, Mr. Governor, to welcome Igwe Professor Lance Ekweme in our midst. Igwe Igwe Nanabatari. With your permission, Mr. Governor, may I invite Air Vice Marshal Chiobi to kindly come forward and take the vote of thanks. Air Vice Marshal Chiobi, please, vote of thanks. Anambra, ekele m unu. Anambra, ekele m unu. Ịnụ mụọnụ zụọnụ. Excellency, Mr. Governor, ekele m gị. Kene Akpobi, ndị ụkọchukwu anyị, ndị igwe, ndị nọ n'ọrụ nche, ndị na-anọchite anyị na Abuja, biko, ozi anyị ziri eluigwe erugo ya Chukwu ntị. A sị ka m kene unu maka na unu emego ọrụ e nyere m ka ọ dịrị m mfe. Ee, mgbe gọvanọ na-ekwu okwu nwere ife anyị na-akpọ kinetic approach and non-kinetic approach, maka na anụchakwa ọgụ, eme gịnị, ezukọ, kpawakwa ya akpa ya, wee were amamife Chukwu nyere ya wee sị ka anyị mee gịnị, ka anyị kpaa akpa, maka na ha alarụ n'ute wee bụrụ ụba ekene na ụba wee na-ekene ya, n'agbanyeghị na ọ ka arọpụtachara ndị niile ya na ya ga-arụ ọrụ. Ọnọdụ ka ife niile na-ekwu bụ amamife niile Chukwu nyere ya ka o wee chịa Anambra, maka na atụmatụ afa wepụtara ga-enyere m aka rinne. Ya na ndọkwa ga-arụ ọrụ ife gbasara ọrụ nche ya, ka anyị si ka nkene unu, na-ekelekwasị ndị igwe niile nọ ebe a na ndị PG, ndị igwe mụ na ndị ife ọga m gwara unu ọkụ unu bụ chief security officer na ife anyị na-atụ anya community niile n'ụlọ ya enwe ife a na-akpọ emergency response plan. N'ọnụ Igbo, kedu ife unu ga-eme ma ọ bụrụ na onwe ndị wakporo unu? Maka na ọtụtụ ife emego n'oge gara aga, ụfọdụ bụ ife mee fe wee chọba phone number, na onye ọbụla ga-akaba arụ malụ phone number DPO ya nso, malụ emergency number anyị nke dị nkịta bụ 112. Mana before izu ụka a na-abụ, anyị ga-enyegasị unu number anyị aga ifesi ike n'ọkwa ebe ị nọ ịgba anyị. Mgbe ohere wee na-ekene ndị ụkọchukwu na ekpere niile na achụmaja niile unu na-achụ, ife wee na-agara anyị ọfụma. Wee na-ekene ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa na nkwado niile unu kwuru na unu ya akwado okwu niile unu kwuru. Edetuchago mfa ncha, n'agbanyeghị communique nke edebugo edebugo nke ekwu n'ụbọchị nke taa. Emesịa rụọ ọrụ ka m si marụ, deere onye isi akwụkwọ, lotere ya ife egwu, gwagasị anyị ife niile a ga-eme ka ife niile anyị chọpụtara n'ụbọchị tata wee gaa ọfụma. Ọ dịkwa mma otu ọnwa to. Biko, a na-asị na onye nwe anyị ga-edu unu nche niile, unu naba ka unu na n'udo, ka ọ ra mma ọfụ. Ekene m unu. Thank you very much, ABM. Thank you very much, ABM Ben Chobile Yamanai, for your closing prayer. Biko, ka mkpọlitezie Methodist Bishop. Come and take the closing prayer. Methodist Bishop. Closing prayers. Biko, guzo ọtọ kere Chineke. Chineke onye pụrụ n'ihe niile, na-ahụ udo na ịdị n'otu n'anya, onye n'onwe ya bụkwa nna nke udo, ọ tọrọ gị ụtọ nke ukwuu ka Anambra Steeti n'ozuzu oke zukọta taa, tụrụ eruru, kparịta ụka otu anyị ga-esi nwee udo nke ga-atọ atọ. Anyị na-ekele gị na ndị eze ọdịnala niile, ndị niile na-eje ozi n'obodo, ndị ụka, gọọmenti nke Anambra Steeti na ụmụ anyị ndị anyị na-agba aka ebe na mkpesa ha na a ga-enyeba ya anya. Anyị na-ekele gị na taa ukwu anyị bụ otu ikwekọrịta n'udo ga-achị na Anambra Steeti, n'ọganihu ga-adị na Anambra Steeti. Chineke gọzie eruru anyị na atụmatụ anyị ka ọ mịa mkpụrụ nke ọma. Ekwekwala ka onye ọbụla nwee obi abụọ mgbe anyị ga na-achụ nta, na ọ dịghị onye ọbụla n'ime anyị ga-esi anụ anụ, kama anyị niile ga-eji obi ịhụnanya tutu rue mgbe udo a ga-ezu oke. Were amara na ịhụnanya gị chebe anyị mgbe anyị ga-esi ebe ala. Ọ ga-erukwa na onye ọbụla ga-arahụ ụra na Anambra Steeti ga-eji anya ya abụọ arahụ ụra. Anyị bilie n'ụtụtụ, anyị enwe ike ọhụụ na ndụ ọhụụ. Ya mere, ka anyị niile laa n'udo, ka Chineke nke udo chebe anyị n'ọpụpụ na mbata anyị, ka o mee ka iru ọma ya mụkwasị anyị ụbọchị niile nke ndụ anyị, site na Jizọs Kraịst Onyenwe anyị. The national anthem, please. And the people now rushing out, there's food after. Well, obviously, the